ndị nke nọ n'okpuru ọchịchị ime obodo Anambra East bụ ndị kegara n'ihu ekọwanya bụ ọlụkọpụta ọchịchị ime obodo bụ nke mere nke afọ 2024 bụ dịka nke gara nke ọma. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata bụ onye nke ga-ewetara anyị gị akụkọ maka ihe ndị a ha kwugasịrị. Maazị Dumaka mere ka amata n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ apụtara n'ịtụ ntụliaka maka okpuru ọchịchị, mana ya bụ ndọrọndọrọ bụ nke gara nke ọma ebe o nyere ohere ka ndị pụtaranụ wee rọpụta onye ha chọrọ. Onye ọzọ bụkwa Maazị Joseph Aduaka mere ka amata n'agbanyeghị na enwere igbu oge na akụrụngwa nke eji atụ ya bụ ntụliaka na ya bụ ndọrọndọrọ bụ nke bụ ọkachamma na steeti a. Onye na-azọ ọkwa ọchịchị n'okpuru ọchịchị Anambra East madụrụ n'otu People's Democratic Party bụ Maazị Hilary Obiike kọwara na ya bụ ndọrọndọrọ ọ na-ekwetara na ya ma kọwaa na ya bụ ọtụtụ ihe eji adọ ya bụ ndọrọndọrọ bụ nke na-erutere n'oge na ọtụtụ ebe a na-atụrụ ya bụ ntụliaka ebe ọtụtụ bụ ndị na-afụrụ ya ma ncha. Akwa wala go no ndi we nyaka njuwa no ana mmetela akwa wanawa. Alright, no akra nwete ni challenge. Site n'okpuru ọchịchị Anambra East, abụ m Emmanuel Chigbata maka Kowa ABS.